obodo nyaka mu di mami ho mana obu twin star wa mama no eze bu na for kisses na namo aka Sekwanya Junior mama na egwa na toro na afọ bulu zo no Peter Bulu Chonya di nisuzu ifana karimi Chonya di nisuzu ifana karimi Makadini kuche mada bulu chachuwa Nenuwa kamadu na chanuwa Chuku na chaliyo Chonya di nisuzu ifana karimi Chonya di nisuzu ifana karimi Makadini kuche mada bulu chachuwa Nenuwa kamadu na chanuwa Chuku na chaliyo wonu ma buto sonu yenu we no ni mi o won li fe neku wonye ti na gburo no ni awon wodi kasi bu onu wa won le gwero gugu no bu ti mele a etibu se wo du karinu wa wo buti melu munne na melu di we kuo nenu wanyi no ni lonye ti na buro ada won jonya di nizuzu ibe na kerini jonya di nizuzu ibe na kerini makadini na kamadu na tenu wa na chuku na na tayale amune Enyaga muda yotimu Woge nina ife na yonuchimu Anani zuzu ndilonu Anani zuzu ndilotimu Ambiendu magalo wamo Nonya belo wanu Nonweli fodibiwa Amuneku Aye mama Ifana karimia, chonya jini zuzu. Ifana karimia, makadini kuche mada buruche chukua. Nenuwa kamadu na chenuwa, chuku na chalio. Chonya jini zuzu. Ifana karimia, chonya jini zuzu. Ifana karimia, makadini kuche mada buruche chukua. Nenuwa kamadu na chenuwa chuku na chalio
mmadụ ka na-etile egwu na-bụ onye nu nwoke nwa Sunday nwatu aja mana ọ bụ sa Sunday Nwachukwu aja na ọ bụ maka ya ka anyị ji nwee bịa n'egwu ezigbote onye nwelu m eze echi ya bụ Igbo sọrọ bi n'ibevenu mana ọ bụkwa na ụmụ odi na-enwelu m eze echi kosi ejenu onye nna na anyị ekene yo Sunday oke nwa Sunday na Sunday dike nwatu aja ọ bụ nne m lodogwu Sunday nwatu aja onye nna dalụ gbodike mgbọsị ọgwata obodogwu ndụ dike dịrị obodo mmanụ eke m na-ekwu nwoke nwa Sunday odogwu egwu m ka ndị ekene yi egwu ndị nwe bịa tatanụ ya bụ gịnị onye dị n'izuzu n'iwe na-ekeri m ya Sunday odogwu nwanụ mmadụ ka ejeje mba Sunday odogwu ego mmadụ ka ejeje obodo ndị ilo jụrụ gị ka wegbuo oyi mana Chide kwere kwetata Sunday odogwu nụ Chike nabatara izuzu ndị ilo na-enu ụwa Sunday odogwu mmadụ ka ejeje obodo mmadụ ka eje na obodo dịle n'ụwa n'ọbụ mmadụ mere ya mmadụ ka eji mala obodo nu Sunday odogwu ego nwoke nwe nwatu aja Igbo onyile ọnwụ Sunday Igbo onyile ọnwụ Sunday nwatu aja nwoke nwada nke izizi na Anamụ Sunday nwatu aja Sunday akaliga egwu Sunday bụ onyile ọnwụ Sunday bụ onyile ọnwụ mgbọsị ọgwụ achọba odogwu Sunday akaliga egwu Sunday akaliga egwu Sunday akaliga egwu Sunday akaliga egwu Sunday bụ onyile ọnwụ Sunday bụ onyile ọnwụ mgbọsị ọgwụ achọba dike mgbọsị ọgwụ achọba odogwu n'ime ọnụ Sunday akaliga egwu Sunday nwatu aja Sunday akaliga egwu emukwulie Sunday bụ onyile ọnwụ nwoke nwada ka izizi na Anamụ na mba ekene yi mmadụ ga-ejeje mba nwanne Azuka nwatu na bụ nwatu aja nke na Azuka bụ nwanne kama n'ọnwụ gbulie n'iwe oluwa ị na-agwa bụ elu echi Sunday wale mụ Sunday nwatu aja mmadụ ka ejejenu oke mmadụ oke mmanwụ n'okwu mmadụ n'okwu alụsị wọbụ na ọ bụrụ ochigo okike Sunday wale mụ na ndị legbu oyiyo ndị na-achụ Sunday nụ unu na-achụ Sunday na nkete maka na chọnya dị n'izuzu n'ibe a na-aka n'ihe Sunday odogwu
Esonye odogwu ife mele America nu ife mele America atolu ke gwo ngi bodogwu kama na tige na rizu ndị lo ekamu na kowa nuwa wokalusi na bukuga no nkugo kapu ona rizu ndị lo tata ajire na bajire kalusi ajire muya ona rizu ndị lo arizo nyana mu naba nyakodi ani onye mewe n'ụwa mive menie no na rizu kedu maka agwụ egwu alụzi ndị kwune gị no na rizu na ndị ilo chọlụ ka babunyo ya nyanụ kama na wegwere odi ya ndị na-etu Sunday nụ ranu Sunday na nkete na chọnya dị n'izuzu n'ive na-ekeri n'ihe Sunday nwetu aja Sunday akalige egwu Sunday boni no Sunday akalige egwu Sunday boni l'ọnwụwo Sunday akalige egwu Sunday akalige egwu Sunday akalige egwu Sunday akalige egwu Sunday emego Sunday bụ oke mmanwụ Sunday bụ oke mmanwụ Sunday akalige egwu Sunday nwetu aja uche ndị lo n'ọlụrụ ọzọ ọlụ ife ndị ji oteli ka ma mme n'ọlụrụ ọzọ ọlụ n'aka mụ na-ekwu ekene dịlị Chukwu nọrọ ụmụ gị na wasaga ife ndị ji oteli agara oziri vatatanụ na chi gị na ọmụ anya na chi gị na ọmụ anya nọ na rozi nwanne azụka nwatu aja agba onye na-achị enu azụka nwatu aja nwanne ya ike ọ bụ n'ụwa ị na-agwa agwa anya lue kama ibekata agwa nke delu ibe mele ga-edite mma na Sunday nwatu aja mana ọ bụ na ụmụ odi na-enwere m eze jikọsa ejenụ Chief Security Officer St. Patrick Farm dị n'Ọgbaro Local Government nwoke nwada nke izizi na Anamụ ọ dị ka si gbuo nara egwu ogbugbu etigbusa wodukeri nke izizi na Anamụ na nye ekenego gị Sunday nwetu aja egisi mụ kenenu ebu nne m lụrụ n'abọ Letsa Chief Nwatu aja mana anyị ekenego ka onye nna ka mkpụrụ obi izu ike na ndokwenu osi mụ kenekwuoli ya ibe ọnụ Chief aja okwu ya bụ ezigbo nne ya eze a na-asọla anya n'ụmụ Irike ụmụ oti anya n'ọrịa m etiti Ezinne na nye ekenego gị mana ọ sị m kenekwuoli ezi Oliakụ ya nụ ya bụ ndị nwunye ya Mrs. Oliakụ Sunday Nwachukwu aja Achalugo nwanyị osimu kenekwuoli ya Mrs. Victoria Sunday Nwachukwu aja ojugo na-eteleze nwanyị ọkwa ịma na ojugo na-eteleze nwanyị na ọ dịrọ mma mba ya nụ
nọsi m kelekwuoli ya Mrs. Adanneke Nwaka ya bụ nwanne Ezekubo na-abụ n'ọra m etiti enorimili na ya ekene unu bụ ndị nwunye anụ ndị nwatu eje o ndị akaligo egwu n'uche ndị leroro ozi ma chacha uche ndị leloronu ya bụ ibe na-ekwuo ndị emego ụwa mesie ụwa gbasagwolu nna m lee n'ụmụ Igbo niile eje na bazụlọ ka ebe ahụ ọ nọ n'ụlọ m onye nọ n'ezi aba abịa ibe na-eli eli leje na ọkalile ebe ahụ ọra nwe kwelu n'ụwa na chi onye dị n'izuzu ibe na-ekeri mana ọ sị m keneli ya ụmụ ya nụ ọ sị m keneli ya onye dịka na-abụghị ọkpali ya ya bụ onye dịka Sunday Nwachụ Ajaja ọ sị m kenekwuoli ya ụmụ ejima ya bụ Chukwunwike na Chukwuebuka Izuchukwu Sunday Nwachụ Ajaja sokwubili na-abụ enyi na-abụ kedu maka chi adị Sunday Nwachụ Ajaja na Anwụlika ya bụ adị ya nwaanyị na osokwubili ya na Chisolu Nwachụ Ajaja anyị ekene unu Jonya dị n'izuzu ife na-ekere emi Jonya dị n'izuzu ife na-ekere emi maka gịnị uche mmadụ bụrụ uche Chukwu n'elu ụwa ka mmadụ na-eche n'ụwa Chukwu na-echegharị Jonya dị n'izuzu ife na-ekere emi Jonya dị n'izuzu ife na-ekere emi maka gịnị uche mmadụ bụrụ uche Chukwu n'elu ụwa ka mmadụ na-eche n'ụwa Chukwu na-echegharị Sunday Nwachụ Ajaja ọgwagisi m kenenu Sir Patrick Boma Chairman Managing Director St. Patrick's Farm nke dị n'Ọgbaru Local Government Area Anambra State na bụ Ogenata Kama ibe abụrụ ukwe nke izizi n'ụmụ ọga ofu onye nyere obodo nri ife ọgbara ojiri ebube abụ onye amala enyi nke izizi na ọsamala na nye ekene ya onye nna Sir Patrick ife afụrụ ụgwa Odogwu ofu onye nyere obodo nri ofu onye nyere obodo nninu ife ọgbara uji dị ebube ife ọgbara uji wee dị ebube afọ enyi amala enyi afọ enyi amala enyi ife afụrụ ụgwa afọ enyi amala enyi ofu onye nyere obodo nri afọ onye nyere obodo nninu ife ọgbara uji dị ebube ife ọgbara uji dị ebube afọ enyi amala enyi afọ enyi amala enyi nọ asamala ife afụrụ ụgwa ofu onye nyere obodo nri ofu onye niile n'obodo nninu ife ọgbara uji dị ebube ife ọgbara uji nwee dị ebube afọ enyi amala enyi ka ije webụla egwu na Sunday Sani gaba n'iru na bụ nwa Nwachụ Ajaja ndị onyile ọnwụ mana ọ sị m kenenu Sir Edochie Mandate ofu onye na-agbalị izuzu na Anamọ
ọkpataluka ọra na anyị ekenego gị onye nna nọ yewusadochioma deti mmadụ ga-edede mmadụ ga-ede na ọ bụ Sọnde nwa chụ aja aja n'oge email nụ n'ezie n'orikene ọkwa ịma na enu ụwa nụ na chizolu mmadụ na ọbụ mmadụ melie Chukwu gọzie ya onye nna oji moto eme ọgọ mana ọ bụ na efi ka ijikwa eme ọgọ mana sa Sọnde nwachụ aja gasị anyị gaba n'iru ka anyị kene Honorable House of Assembly na bụ Sir Patrick Udoba eze ego ndị Igbo ewu Sir Patrick nụ Sir Patrick Udoba eze ego ndị Igbo niile kpọchili mmagachi n'ọzọnụ na bibe na-ekwuo eze ego ndị Igbo anyị ekene ya onye nna onye chili mma atịgbọtanụ ịgachi anyị ọzọ nụ mana ọsa Sọnde Nwachukwu ajagasị anyị kenenụ ya bụ Ezeka Ugonabọ yewu Ezeka Ugonabọ nụ Orozu ugo bụ na eze nnụnụ ugo bụ eze nnụnụ Ezeka ka gị na-aza anyị ekene gị na Sọnde ise anyị ekene gị na chi onye dị n'izuzu ibe na-ekeri Ugonabọ udogbo n'ọra m etiti oji ebi eme ọgọ ije nwe bụla ekunu ka ike na eze digwe ganja chi onye dị n'izuzu ibe na-ekeri imi onye nna Chairman ndị onye gba mbọ oji ebi eme ọgọ na ọ bụ Sir Sọnde Nwachukwu ajagasị anyị kene gị nụ na ọ bụ mmadụ ka eji eje n'obodo jenata na onye nwere mmadụ ka onye nwere ego ka anyị je nwe ebula egwu nụ ka anyị kenenụ mmadụ na mmadụ ka eji eje mmadụ ka eje na owu ije anyị wee na-ekene Sir Bernard Okeka na-ekwe odogwu anamụ na anyị ekene gị onye nna ewu Sir Bernard nụ Sir Bernard Okeka na-ekwe odogwu anamụ nụ mmadụ ga-ejeje mmadụ ga-eje na onye nna jenye dị n'izuzu ibe na-ekeri imi ya ka anyị jenwe ebula egwu ka anyị ga-enene onye nwoke mmadụ oke mmọnwụ n'okwu mmadụ n'okwu alụsị ya bụ Chief anyị agba ọsọ ọka aka odogwu ogbe general
jide ebube yewu odogwu ogbenu yewu odogwu ogbenu odogwu ogbe general ibe na mụ jide ebube nụ anyị agba ọsọ nwoke aka na mmedo obodo mụ ebe ọ bụ ka isi edenu onye nna junior dị n'izuzu ibe na-ekeri telibe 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 itabulu aije nwa bula gunu na egbe ni no kanaga dai kanenu mmade na bo na ara mma na ebe o da ni ke kisi na namu yo onye nanu so na ara mma na ebe o da ni ke na namu o da je ni ke biko gbo no na ra no ga be no obu no da ni ke le lo wa oke no na ra no da je no ga be lele agbaza I wanna connect Julius Obaya. Igwe ndị ogbe. Yo sa Julius nu. Oke nwa Obaya. Igwe ndị ogbe. Naka ngi na zanava nu. Ai kulusinu wa. Junior dị n'izuzu ibe na-ekeri egwu na-etili Sunday nwa jụ aja awe na-ekene ọkachibe na bụ ọka Siza onye nnanụ na ndị ekene mmadụ ka edede mma mmadụ ka edede obodo na Junior dị n'izuzu ibe na-ekeri ọka Siza wọbụ Sunday nwa atụ aja na-esa n'ike na-eyi na mmadụ ka edede mmadụ ka edede I won't let go when I can. Sachiro kwe ole. AKA I will run at chopper. Man, always go to Sunday. Why try that cable? Man, no go buchonya no. I wait till I go when I can. Sa, I don't know that Lord. Waki bi enu mode yo wonye nanu na ba dezu no dalo waki bi e nu modi na nwelu mezechi anya kene yi na Junior dị n'izuzu ibe na gere mi ya tata I wait till I go when I can. Sa udo galo belo. Otibula selena namu. Manobu numu ori na mwelu meze chiko sekeno. Aige kenenu. Nabu sede chemba nego. Naba lumako.
ọgwụla ọka nwanne mmadụ abụrụ ya onye nna eme ekene yi mmadụ ga-edede mma ewu onye nnanụ o nwere ife na-ekwuo achọ onye dị n'izuzu ibe na-ekere imi ya tata ibe na-ekere imi ya alụmaka onye nne ọbụma na ọnwa elo mma ọnwa egbugo gburu anamaza mgbunu nwa ojelunu ọrọzi ọnwụ bụ ya anyị na-agba agwala echi mana ibe mele onye dị iche nye mma emu na-ekwu anyị wee na-ekene ọbalite oke kudeze mana ọ bụ egwu gboke bụ onye nna na Sasọndị Nwachụ ajaja si mụ kene gị nụ ka ebula egwu ahụ ka ekene Pastọ Chuma Nneke ozu ome nke izizi na ụmụ ibika ọra m etiti Sasọndị Nwachụ ajaja ọgbaji si mụ kenenu enye bụ ọgọ gị nụ eze bilo n'ụba eze dọgụ n'ọgbakụba eze dọgụ n'ọgbakụba eze dọgụ n'ọsamala ọgwụ gị na-azụlụ di gị ọgbọ nụọ ya eze nwandụ ụba tukwu gozie gị iluti kenelu mụ ndị Twister fans kọndati ndị ọma ndị jeje obodo natanụ na mekene fa ewu Sasọndị Nwachụ ajaja Sọndị akaligewu Sọndị n'ibu onyila ọnwụ nụ Sọndị akaligegwu na chọnya dị n'izuzu ibe na-ekere Sọndị akaligegwu Sọndị bụ onyila ọnwụnụ Sọndị bụ onyila ọnwụ odike ụbọchị ọgwụ achọba dike odogwu Sọndị akaligegwu Sọndị emego mmọnwụ ere obodo gwelu Sọndị akaligegwu Sọndị bụ onyila ọnwụ Sọndị bụ onyila ọnwụ achọba dike Sọndị bụ onyila ọnwụ Sọndị akaligegwu maka chọnya dị n'izuzu n'ibe a na-ekere ime chọnya dị n'izuzu ife na-ekere ime chọnya dị n'izuzu ife na-ekere ime maka gịnị uche mmadụ bụrụ uche Chukwu n'ụwa ka mmadụ na-eche n'ụwa